ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu n'ụbọchị tata bụ Orie afọ Orie mmiri n'ala Igbo. Ana m asị ka Orie letere unu ihe ọma, letere unu ọganiru, letere unu ịdị mma, letere unu ịdị n'otu, letere unu nghọta ihe na-eme n'ala Igbo, ka anyị cha niile mara ife a ga-eme mgbada ka asụọrọ ya nri, maka n'ala Igbo n'idiri enyemaka onye ọbụla ugbu a. Gere ntị ka ịnụ akụkọ nke anyị jiri wee bịa n'ụbọchị tata ka ọ ha n'uju. Ụmụnne anyị ndị nke na-azụ afịa na ala Legọs nke a na-akpọ Balogu Market, ọkụ achịrịkwana ife mbọ niile ụmụnne anyị gbara ebe ahụ wee taa. Ụmụnne anyị na-ebe na-eti na-asị ọ gịnị mere ife a ji emefa n'ala Legọs, o mekwa taa, o mechi, o mekwakwa na-emekwa na-aga n'iru. Ọ bụ gịnị ka ndị ọchịchị na-ekwu banyere ime ya? Onye zitere anyị ozi a na-akọwa na ihe nke a na-emenụ, ọ bụ gịnị ka a ga-eme mgbada ka a sụọrọ ya nri. Ọ na-akpọkwu ndị Igbo niile ebe ọ bụla nọ na mkparaba ụwa dị iche iche ga-egba mbọ fụ na ịkụlitere tinye anya na mmiri ka amarị a ga-eme wee chụpụ agwọ ọnọ n'akịrịka, na ife a na-eme kwamgbe na ọ bụrụ na anyị gba nkịtị ọ ga-emegidekwa ndị Igbo niile afụfụ niile ha tara n'ime Naijiria ọ na n'iyi. Ọ kwukwara okwu si na ọ bụ ife a ka ndị Biafra na ndị IPOB na-akwado na arụtụ aka ka amarịa ga-eme ka a chụpụ ndị ajọ ọchịchị a nọ na Naijiria. Ọ na-asụkwa ndị ọhaneze ndị Igbo na ndị gọvanọ Eastern Region Naijiria ọ gịnị ka ha na-eme iji wee gbaa mbọ fụ na ife a na-emegide anyị kwụsịkwara. Ọ na-emekwa ka onye ọbụla mara na ọ bụrụ na ị mere ihe kwesịrị ime na ịma na ihe a ga-erute gị echi. Ekene m unu wee na-asị ka anyị fụkwanụ ka nya bụ ihe si wee mee. Dịka isi ekiri ya, ị na-atụsị ya ka o ruo ebe ndị Igbo niile nọ, maka ọ bụ ndị Igbo ka a na-akpọ ka ha tete n'ụra ka amarị ha ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Ndewonu. Look at what is happening in Balogu. They have started this year again, Look at Balogu. They have started again in Balogu. What is happening in this country? Why? Why all this is You go kill yourself. Yes, you go not do anything. Look at people goose are burning down. Life and direct at Balogu Market, Lagos Island. Look at what is happening. What a fucking nonsense for this country. What is happening in this country? People, millions of naira, thousands of dollars are burning down in Balogu. Why all this is so tired? What is happening in Balogu? What the fuck? It's happening again in Balogu. What a mess! Hey! What is going on? How many plants are there?
Where's fire service? How much that one? That's it, and I'm not going to get. Ah, where do you say now? Fire service. What is this guy? Now this generator. Now that yellow generator, now start a move. Look at everywhere. Eh? Look at all people market. Look at all people money. Wasted over just this morning. This is the court now. Go for. Like there now. Yes, sir, no dey save. Yes, sir, no dey save. Hey! Let them off this light now. No fire solution now. Huh? People money are burning down. God. God of mercy. Hello? Oh. Hey, throw. What happened to this man? This fire is terrible much. Hey! Too much. Hey! What have you done to them again? Leave road! I beg.
Come closer now. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị obi nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị obi nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.